Mathias dey me Sunday by. Okoro ofu onye ha one useless adage. Say ha na Moses ji eme nka, Moses eme honka. Ha na-etu ya afa go on this one that one. Emecha ha tụkọrọ ego ji na-establish onwe. One idiot was telling me that the n'ihe Mathias na-ekwukwe bụ na ọ ka ndị ụka je gwa ndị gọọmenti ka ha rụọrụ CCTV ha chọrọ iri. Ndị omenala bụ ụzọ eziokwu unu abanyego ọfụma ugboro ka unu hodugo protest si gọọmenti hapụgodu generally na Niger as a whole keep from that Anambra State headquarters unit. Before I left side the Owerri road hapụgodu Owerri road side mkpọ ahụ. Before I left, I drove around that mpo. Odigara opomam die. Abatam yade na ngu paracetamol. Ozo guragu. Eba ha na esi eje emi yo na bo eziokwu. Jesus Christ ebugai, ndi oke ebugai, Jesus Christ ebugai. Ozo no ho die. Ubune ka haputa go. Who do peaceful protest. Hey, Bugi Buju everywhere. Why the MPC branch? Mathias is saying, ka ndị ụka jegwa federal government ka rọrọ ndị ba ihe kwesịrị ịrụ ha this one that one. Ugburu one ka ha nwa digo n'igwe mụ ọkwa ihe ọ na-ekwukwe na ha chọ ka adị n'igwe mụ ba wee rụọ ihe kwesịrị ịrụ. Who do a peaceful protest or governor of Anambra State come and fix this road or even House of Representatives on it cannot be back mkpọ ha ahụ nọ church ha ahụ nọ. Come and fix this road, come and do this one. Ubune ka hapụta go. Go government like ofu onye afa. Oh Jesus Christ. I was telling somebody, one of Igbo guys, that someone in Africa is blaming Jesus Christ for things not going well in the country and things we are lacking over there back home. The guy was like, what? Jesus Christ? How? That is not even making any sense. Seattle, in my country, it's making a lot of sense to some people. Eba ka na-atụcha president ha bottle water. Last time Karachi ba ebe nneje mfia na street awa mebo shi abia. Ha dekwu ya na sia ge ihe ọ nọ n'office eme. You know? Send me that request again. I'm trying to bring you Patrick. I think is your name. Or you go out and come back. Trying to bring Patrick, but it's not going. Nemeke Manu, I see you. My question is, why Oji Bruce also Mathias ne progress no men and abuse ezioku? Kidi Oji Buru Mathias ne progress alone no men and abuse ezioku. All those people pro carry 2 cup of rice. Eweto Fuji awayo zonabu. Enye family of 5. Patrick, send me request again or you go out and come back again. Eweto Fuji awayo zonabu. Ni family of 5 ka hadie. Ewote rice my family of 5, family of 6 2 cup of rice ka hadie. Mani mwego iji ego ana establish real estate. Yesterday nka kike tutu potato. Ay Jesus. Sometimes if we have go na they buy like this ubi like ubi na-enwe mwute. Some people they suffer. If you follow them,
ụfọdụ na-ata ahụfụ. Patrick, I can see your request. Okay, I've seen you. I can't see this Ndubisi. And change here. Patrick, I've sent you this thing. My brother. One name, mother. Eberi me ebugo ndị be anyị. Ịma na ka m pịa ihe a pọs. Ịma na ihe a na-eme afọ m ikwuga enough things ịghọta. Ihe a abụrụ ihe only you ga na-ekwu ịghọta. Because na podcast nke ikpeazụ ome afọ m a lot of our youth ndị na-amali ihe like they are being carried away ya na ọ na-akụ eri ihe niile ọ na-akọ. Even self mmadụ bịa post will say somebody just share those things to my WhatsApp. Say I know ezigbo ekperi m. Sị m na ya na-akọ nka o jikọ nke koi. Say okay, let me analyze ihe niile ọ na-ekwu. Say yes, ihe ọ na-ekwu based on point ọ na-hit is correct, yeah? But ebe na channel ya is totally wrong, like nowhere. This person is talking as somebody. Mathias Aganubo obodo Igbo. You're in a Asian country. He has never traveled abroad before. You're away. You're shout. Okay. Oh, in that video, Emanane release those postcards bit by bit. Oh, come mention. No, you cannot alone a plane. You're just going to go gabi mado bulosino. We are Kamalokai allocation bulugi insurance. On a plane or send a city ambulance bulia ba. I agree. Who did it? Is it the church or the government? That is one question. No, I tell you, let's I don't know Australia or Canada. You understand this thing? Oh yeah. Because this is hate speech. Can you on Canada? You can criticize other religion the way it make arrest now. We have freedom of worship, freedom of speech, but no freedom of hate. You can't do that. Now, I'm like the deceive. Understand? Oh yeah, just grow page, create content, more those rubbish on name. Now like gonna call these things, people are fully and shout. Look at and see okay, he talked about hospital. Let's go with hospital now. In Igbo land on shout. I'm 100% sure. Let me just not exaggerate. 50% of the hospital we have was built by Christians. But good hospital. My cousin on Wednesday, this Wednesday, the only reason all the more because of Nebia JUNTA, Jane, Emenka, Sigije, Wata, and that's the guy. Are you trying to tell after seeing on the Christian okay charge again? But the hospital has been there. Go and insurance. No man, even insurance. If you go insurance, you will still pay. Every month now. 200% insurance. I charge like $2,000. You pay about $500. Of course. And not just $500. You are paying every month. You are paying $100. Every month you are paying $100 and something dollars. It's a year. Now when you go on insurance, I can't pay more now. My brother. For 5 years. I've not gone to hospital. Do you know how much I've spent in insurance? It's a more. They're even scamming you in that insurance. Of course. Kending area insurance is not government. Okay, that Canada, now one hospital Christianity room. Now you are saying Christianity is your problem. But let's go to the Muslim community. Hausa. Are you trying to tell me now? Now, and Hausa can believe fine. No, let's go. Let's take the okay because in Nigeria way like the most popular even self in Nigeria the Muslim the Islamic religion is more than the Christian. Okay, now let's do an equation to it. Are you trying to say that okay now these people now worship Muslim, they are living fine, everything is working for them because they are not Christian, then the Christian are living
Can you even compare? Ọkwa na-eme ihe hunger day ndị Igbo a na-ejere ụwa ha afịa. Are they not the majority of the Christian community? Oh yeah, now go your ancestor this and that guy is so fucking confused. Igbo for sick hospital, he never believed there is anything spiritual. But okay, well, Lord, go for who are you calling? Like, if there is no spiritual connecting to, why are you calling your ancestor? In Agozi, wetology weterondo, okuyasi, he say, Aluisike, he say, Ofoke na-agọ. You are praying. That's it. Or be a Christian, or believe in a Christian after saying God do this, Jesus do this, do this. It's something. What do you do? Man, after or say again, man, Lord John go. If we are confused all day, he never believe in spirit or quit anything. No believe everything is science and technology. Yes, that's what he believed. But the science and technology, why and human beings came from apes. That's science and technology. If you go through science and technology, human beings, they came from apes. So that means you are confusing yourself. Who are those science and technology? You left your own science and technology. Because before the white people came, I were our own science and technology. We have our own civilization. You left that one and you went and borrowed the white man's own. White man own practice. You are not even practicing the one your ancestor left for you. You are not working on it. You went and borrowed the white man's own. Everything, all those things, white man, we okolo hanchanine. Oluziana religion is na white man na asazi gebu. Oblonzus. All the honor the church here. I go church. Okay, people asemo na Christianity na how so I contribute. Nka jime no na bụ gimmelo ebia asigi na Jesus ga-agwọ gị ọrịa gị mmena nsi when go anybody bịa na church more let me just say when going AJ hospital pastor more reverend father say I don't go there come just you don't go to hospital osigi bịa see as you know no now there is what we call miracle, and when miracle happen, if you read you go there an dictionary miracle maybe unexpected when there is no hope. Of course, understand? Even in malaria na gekita, there can be a miracle on it. But you, as you are now, you are in Canada, you are suffering from, you are having malaria symptom. Are you going to carry chaplet and Bible and be playing a band and buy? Won't you go to hospital? That's one. Because is it not God? Because that's more and there is what they say, faith without work is totally dead. Of course. Understand? Now, okay, let me use this thing as an instance. Now you are in Canada, you are suffering from malaria, you make a call, ambulance will come and pick you up, they treat you immediately. Me, I'm here, I'm suffering, I make a call, they come and pick me, I go. Okay, now let's put it in another perspective. Now, somebody in the village is suffering from malaria. This person doesn't even have up to 200 naira in his account to -20, and that money in account this person cannot go and to chemist say you. This person cannot go to hospital. If you go to hospital, they tell you to deposit. You don't have any money. What will you do? Will you see that you will use all your last hope, which is going to God and pray, hoping for a miracle in common malaria, which we know that if our government provided these facilities for us, that malaria pneumonia, this person will not be depending on miracle again. The person will go to hospital. But because of the government has failed, the only way is for you to depend on God, because there is nothing you can do. When you are sick in the hospital, you get advance or you get deposit, you get doctor there. Is it not when you go there, they will tell you how much you will drop. Can they go there? So if Tanzania call those rubbish and say in Asia hospital, wake here. Also, pastor, or you be in a some name na ama mmadụ na-enwe na-ebute ozugbo ndị bịa. Pastor na after kete bịa no pastor sị gị ngwa go hospital, I'll pay.
pastor ga-agba ọsọ. Nigeria ayasa. Kedu onye ọ bụ ọrịa after na podcast na-akọ this rubbish ọ na-akọ obute ihe na-eme na Nigeria ọlị nke ya tụ ndị ụka na-akọ this rubbish a na-ege a na-akụrụ ya ka nsị ndị isi adịkwu ndị Jesus Christ wee Igbo Nigeria. Jesus Christ wee Nigeria onye Nsụka. onye ndị Nsụka yiri anyị echega anyị gburugburu yekwa anyị ọzọ ọwụlọ ka anyị na-ede ihe anyị ncha bụ nwanne. The thing is that onye na-asị gị na ndị ụka na-eme onye eme nke a asị ya ejere kedu ndị nwe the best hospital in Nigeria currently? That is one. Kedu ndị omenala ka ndị Muslim ka ọ gịnị? Let me use Zion Ministry as a case study. My brother joined the line. Let me use Zion Ministry as a case study. Evangelist Ebukobi. Most of them would always criticize the only ahona a new olive oil, a new anchor. Meanwhile, Zion Ministry were one of the best in Lagos in the name of traffic hospital. I want to believe in that holy water and olive oil. Visit. Some people ndị na-ama nkwu ụdị biri ndị a na-anya ego ebe a gbasoro ndị isi obodo oyibo bịa ka a na-anya ego mepere 1 and 2 bedroom o je rent ya si na ọrụ hospital a na-akụ eri na-akụ aka. My brother joined like to over Dubai ka ebe isi join na biko mụ ga nọ Lagos nwanne m. Okay, gaa n'iru. Nna okwu a ịma na otego nchọala ka join eji my page account nje eme business self wee bata bụ ka network na-enye nsogbu and alakịrị m okwu a anyị na-ekwu and okwu ị na-ekwu a good thing na bai ịma na ife na-eme bai na enwe some ndị kristian gbarụkpọ n'isi ha nọ ha na kristian ọda ha n'isi kpọ ịma na onye efu ya ekwedo ife aka wee na-efu agụrụ ya n'egwu anyị mara sometime nna ajụ ndị mmadụ ana m ajụ ndị ala omenala bụ ụzọ eziokwu na awe nna ajụ ha ọwụ kristian wụ problem ụnụ ka gọọmenti wụ problem ụnụ asị na gọọmenti na kristian na-akọ nsị ya na ụnụ amagbụghị ifu mbọsị ụnụ nchọpụtara problem ụnụ ịma na ụnụ ya enwere onwe ụnụ obodo ụnụ keta otu ha ịma na osu ha na-asịghị ije India ije China ije nke a na chọọchị emechisichago ha chọọchị ndị niile na-aka ife akros bụ okwele ụfọdụ elu bụ odo Lagos sef asị ma ha enwe international passport. Aya mee nji mepe ọnụ si na onwe mbụ n'ime ajego n'obodo oyibo chelu ị na-asị onye ọhụụ na ojego China onye ọhụụ ejego asịghị na iferima nọọ iru ebe a na ụka adụrọzi nke a emeghozi nke a mere nsị ọgaji ejide gọọmenti gị go and hold your gọọmenti mbọsị ọwụ na gọọmenti bidoro ịlụ ọrụ Naijiria adị mma mbọsị ọbụ na gọọmenti bidoro ịlụ ọrụ eti iwu ya na-emegidekwa ma prezidenti tiri nyawa iwu ma sinetọ onye ọbụla agbara ọgwụ ya ṅụọ ma ụnụ nwawu ndị omenala ma ndị ụkwa ndị bịakwara in form of iberima bịakwa na aghọwo ụmụ mmadụ n'ọnụ religion dị perfect. No religion is perfect. Christianity. Yes. Nya ka na-ekwu na so manụ ife abịazi bịa mee nwanne anyị nwoke abịa na-etizi na-instigate hate ife onye na-agala onwe ịgbaba ya si owu otu ahụ isi eme burugodo ụzọ gadatagodo onwedo onye nke ọka ji aka sef enwebụ odu ndị ụmụ ọka ji aka ife ọka ji aka wude dos gotara data 100 naira abata Facebook ha na-akparị onwe ha si na onwe ha ka ha na-akparị ọsọ ndị adewe ka ha ji aka anụ mgbe ahụ ọha adụgidolu onye nke a kịta duba na prison ọkwa ife a ka ha na ha echi ekwa nwoke ma ọp na-echi ekwe ọp kịta na-ataịpụkwa so all these things bụ ife anyị ha na-eme n'ala Igbo a na-create enmities n'ebe adịrọ necessary ndị anyị kwesịrị ịda agba mgba anyị kwesịrị even self ndị kwesịrị ije confront gwa ha lụọ ilo ịgwa ha echi onwe ife melunu isi na oke ngwadu ka what just happened of recent na ọla agụụ melu na Ọkịja that kind of a thing ọ bụ na obodo dị mma na nwa ogbenye gotawuru ndị olili that kind of experience anyị eme everywhere eba fuel galala ọnụ nwa ogbenye price 100 and dube m chee ka m help gị Canada ebe a nọ believe kwe m ya adịkwa like that na Australia ebe Patrick nọ Canada ebe a nọ gọọmenti nwe food bank enwe food bank ụmụ ogbenye nwekọ ha na-eje eri nri
ihe na-ebe si na-agụ problem gị ije food bank every Friday i buru ihe niile ị chọrọ bịa na-akụ na-eriju afọ gọọmenti providing some people nwere enough for ihe ebupụtesi ifere ama nkwe gị jee because gwa ga na-afịa na ndị na-abịakwa ebe a ndị na-ada alụ ọrụ gwa bụ fisi na ịghọta. You know, do you know that before m bi obodo a ọmụaji aka m mee ha akwụkwọ m niile oge akwụkwọ m nwee ka o si eme ka o si edide online ka m meseji ka m kọntaktị one of the members of parliament na by ha ya dị ọnọdụ ka ndị local gọọmenti chairman na-eji Abuja na-arahụ ụra onwe ndị yiri ike ndị nke anyị represent ihe dị ka Onitsha North Onitsha South uharu Abuja ha na-arahụ ụra bụ ha nwa dị in charge local communities ihe local communities pharmacies nọ na village na alaki ọhụ maka ọ dịrị ị na-enweta information all those things ha rụzie na Abuja ha pass ya as bill federal assist ha steeti assist ha ebe a na by ka nọ contact ha respond to me immediately sim nkọwachara ha problem ha sim okay na ha ga-contact immigration dey in charge of this thing lepe ndị time everything if ka the man see I send the message na email sef sim okay na anogo on it na ono this thing application too much ọ bụ ihe ọsọ na ọbara ona ka si process mbọsị the man gwa m na approve gị ya ekweghị m ọ sị m in 3 days no ga drop that he can't wait to welcome me in the community Nabe. That is government that works within 3 days or drop post. Summon your council. Anything happen. Oh, if I cannot drive it too. If from boy eba Mathias na emu na buze zoku itidi na buze zoku how ma hold the local government in charge of mpo Ondoka problem ya how ma hold that local government chairman how ma hold the local government chairman the in charge of fees use on in ano na mpo the in charge of fee draw attention to federal government ebe a na-eke ofu potato how many years now? More than 5 years. More than 5 years. When any of your member is in, okay, let me say now, okay, you agree. All those your members, because now man ego je Christian and ego within charity organization Christian before let's come from there. The members up till now, for more than 5 years, they follow Gugi. When Boye gas no yeah, the tangible. How can they get 2 cup of rice? How can they get no yeah, but the problem. Ngba kita na ka egbu nwa ya eziokwu na Igbo ngwa before nna ma wee pụtakwuwe hospital ya alụ since ama not 10 years ago e wee bịa jele ntị ala flat 2 bedroom flat hold on ka m bịa enwe go hospital apartment here flat na-enwe toilet and bedroom cheru ka m bịa ọ bụ na onye a nwelu intentions and good intentions n'ebe ndebe anyị nọ na ọ chọrọ unite ndebe anyị na achọrọ ogodo na ichi ime omenala anyị ilugodo ị na-akọwa with love onye ọbụla na-eme nke ọ na-eme ya okay enwere hospitals nọ then mmadụ individual lụrụ without the help of government individual lụrụ in different states apart from nke ndị ụka lụrụ individuals enwebụ mgbe this guy gbara ya n'ọkụ oke abịazie na nke ndị ụka mgba cheki all over kita in Nigeria na cheki si hospitals ndị ụka lụrụ ọfụrụ ya apụ ife ọbụla oge ọbụla ọ pụta ụtụtụ onwe ife megha n'ala ndị Christianity ọbakọdie na life nnọkọtara ma Judas agbara ya kpọọ n'isi onwere onye merie dị sin nke wụ na onye mezi votu ọsị Christian da the thing is Jeff sometimes na-ajụ onwe m ajụjụ sef ọ ife ọ na-eme ka obodo ya ejido mma ọ ife ọ na-akọ inyo ọ ife ọ kọ inyo na social media ife ejido mma ọ ga na-use common sense wee na-ekwu some of the things ọ na-ekwu ihe ọ bụ na ofiru na ọgbatara onwe ya anya na ofiru na ọgbagotana na ego atụkọtarịa na akawo n'ohie na nri nyakpọ afa onwe onye nwa bebi virgin nyakpọ afa ahụ ọfụma maka ịghọta ya nyakpọ ya ọfụma ọrụ ofiru na ego ya ọkụchigo ha ọnụ ịma nkwuzi onye na-ewezi m iwe bụ na Akụjọs meela anụmanụ ahụ ebere Akụjọs meela anụmanụ ahụ ebere
onye nwa baby virgin, who is nwa baby virgin? Ọ bụ na so all these things if no na-achọ okwu na ụka enweghị isi ebe okwu na ụka adịghị ije na-achọ okwu na ụka adịghị. Ebe okwu na ụka adịghị, let's unite ourselves na ala Igbo. Ụka biri, omenala biri. Sometimes ana m ajụdụ ndị akịrị ife wu omenala nke ụna alụ ka ụnụ chọrọ iji eme. Nna ga-emere omenala na hall. Ihe ọ na-eme omenala ịdị against na a na-adịkpochie ndị mmadụ ode ha na one room every Sunday a na-akụ aka na-abụ abụ. The same thing ka ijedeme crusade ndị ụka na-imewe crusade. Ihe ọbụla a na-eme like ịbụ na ebe ahụ isi na ị na-eme omenala abụ ndị ụka na-abụ ka ị na-abụkwa everything ndị chọọchị na-eme. Ị na-enye onyinye, ị na-ana like a na-agba kaadị, ị na-erejista bụla eme mbe enye gị like adọkwaba against ya mewe ahụ. If you want to do it, do it. Ndị onye eri ka agba mana nke imezi mmadụ attack bụ ihe ma chọrọ. Do your thing. If you want onye eri ka agba, ọ bụ na ị nọ n'ụka erie gị sirie gị ị nọ n'omenala erie gị mana nke kọwa ịbịa gị na-fight ndị a achọrọ omenala anyị adụgori before Christianity adụ and omenala dubende nwere ebe ifere ime adụlọ but ana m ajụ enwere omenala ọzọ a na-eme karịrị omenala dụbụ n'ala Igbo. Because sometimes nyanwa na-ekwu alụkwụsị ndị gọọmenti na-eri ego onwebụghị onye ijide si ya alụkwụsị sọsọ ụka ka ị gbadoro aka maka ihe ekwu ya ọ ndị ihe etiwuteni ife alọ nyawo the problem. O nwere ife gọọmenti ya wee mee kịta na efu ndị niile a na-alụ ọjọbọ ma n'ụka o ma na asị na omenala ma ndị eze enu ma ndị eze ana everything onye ọbụla agbara ọgwụ. Give me most of the young guys nọ na Nigeria alụbụ ụlọ be nna ha a na-ekwu alụkwụsị. Kedu ndị ji ha Chineke ma amala kedu ihe ji most of the young guys nọ na be nna ha enwere na-atụ ụjọ? Kedu ihe na-atụ ha ụjọ ahụ? Ọ ka na-atụ ha ụjọ. Asị m Obianọ o nwere ife nna m abụọ nkịta. Dube m ka anyị bugodo odu nwanne anyị nwoke a before ị gaa n'ihu. Okay, nwanne o kenekwa gị ka ebe isi join anyị. Good morning. I'm from Enugu. Okay. Iyikwe ndị omenala bụ ụzọ eziokwu. Gaa n'ihu ka anyị n'onu gị biko. Ka ị nwere ikwu. Afugo m the topic. I like to know the discussion. Ihe nsị ka m jụọ Mathias na ndị na-eso ya bụ ego o buru hospital gaa tinye n'Igbo hospital ebe hospital dịgo ebe locate hospital anụa. There are already functional hospitals that provide even more facilities and services. He positioned that hospital there. Are there not rural villages like his village in Nsukka precisely? I believe their people cannot access hospital. And yet he went and positioned that hospital there. Business and telling people that he's offering free services. How is that like? Does that make any sense? Does that when the missionaries came, when the missionaries in the church, tell me how our ancestors would have survived, because they went deep in the village. They started from the villages, not from urban cities, not from that area where there are people with exposure and big men in Nocha. Or Ghana village, they need to save the poor. Situate hospitals, helping them with items. But Mathias buru poor from Nsukka, Ghana, Nambra, ebe big men jucha, gawa mewe ihe omenana ime nwuro na be nna gị o omenana bụ ya ka nna ajụ nke ahụ bụ n'Enugu na-emezi. Ebuka Obi gbara ha ala nke ikpeazụ, so ụtụtụ akpọrọ Ebuka Obi afọ.
And what onye about efu efu ọkpọrọ Ebuka Obiang. Mathias na-eme? He's just causing con. Look at today now, youths are bearing names such as Ekwensu, Eze Ekwensu, Nwamami Iwota, jeru na TikTok na nwere afọ ya akwụkwọ Eze Ekwensu. Amosu n'ala Igbo. I don't know. Overlook what this guy is doing. He is constituting ọsọ ya agba na Anambra. Mma like ka o mee ya. Eziokwu. Na-ekwu nwanne gọn. Mma like ka o mee ya. Every native doctor ma eze nwaanyị onye ọ na-abịa register ikwuo ife ị na-alụ. Ikwuo ife ọgwụ ahụ na-alụ. Ọ bụ na ọ eme ya. Gọn nwanne aga be Mathias. Network ya na-esogbu. Very bad road. He's not calling on to the government to intercede. On our church. In our church, okay, tell me, does he has he any historic proof that Bible brought all these menace upon us? Oh, history I know go. Nandi ocha butere Bible. See, therefore, even the time era of trade and barter, Bible was not used for exchange for anything. Do you understand me? So our kids for slavery, they did not use Bible to collect our children during slave trade. They did not use Bible to collect our mineral resources. We still have our mineral resources. How is he managed? Are the white man still in our land? He's not contributing to society. Okay, for instance, now, Emma, when the white man came, all these bra. Oh, yeah. When you are talking about the white man, when they came, there are two people that came in based on in Igbo land. One, the people that came for slave trade, business, and the Christians. Here are the two set of people. Now, you ask yourself, get the achievement, get the aim of these people that came in form of Christianity. They are the one that provide us hospital, then raw churches, hello, then now all those things say me, then they be for straight trade, be for business, business oriented. Man, this same Mathias knows all these things, but the same Mathias will tell you the white man came and tie a rope, bra. And when they be for business, all the two set of people. And the same two sets of people who land in the north, the Igbo Islamic, and they made their own normal business trade. So these are the two sets of now. Can the impact? Can the Christianity contribute to? Mathias in a follow Kwebo, business, Makoha science and technology. Everything. That's the game. Enjoy yourself na nna ha. Asịkwa na ife nna anyị ha discover la adọghọ mma. Ha discover la onugbu. E discover la ofe ọha. E discover la akpụ. Chere ka m bịanụ. Mana ọchị ije Abuja na-ekwe ha ndị be anyị. Ịma na osu ha na ndị Igbo be anyị some people nche na ha ma ife nwecha sense eje na comment section na asụ ogologo oyiwo. Mana ha ya afụ platform Tinubu ebe ọ mana Tinubu na-akọ nkọghịrị onwe onye ya edenikwa oyiwo dị ya. Ọkwa ebe nwanne ya na-akọ ezigbo ife ya ba. So nke ahụ my problem. Onye eje Mathias wụ pastọ ya eje Abuja. Kama ọ ya akpọ ikiri. Kpọrọ ikiri wee jebe Abuja. Ọ chọba flight ahụ onye na-alụ onye elụgị ya. Kama ọ ya akpọ ikiri wee jebe Abuja. On a bubble flight, all black Zion Dube ya flight is all bad. The thing is, go on, bro. Recently, I think few days ago, somebody na Wamna Obepezi Eba remote automobile with on a Atlanta motor like Omi Tokumba Nere.
onye si na ọ chọọ ime ndị be anyị ka anyị na-arụ ihe nke anyị na-eproduce ihe nke ka ihe ọ dị bụrụkwa ihe ndị ọcha ahụ moto ndị ọcha ahụ ka ị dị like this guy amaghị ime awa pipu enweghị uche na nke ikpeazụ ọ na-apụ ya mepekwe na ihe a bụ ofu onye ọ sagoro isi weta ego emepe ihe ọdọtụ na-ama na-ejiri ya mmadụ yusu ịma like onye kwuru okwu si na o mepee hospital ihe hospital kedu onye da hospital license eji two rooms bedroom emepe hospital ka ebe na-enye ya 2 rooms and parlor eji eme hospital datin don have any license ọ bụrụ ihe a na-echeki BP ebe ahụ hospital a na-echeki BP present your license na datin nwere license Patrick a na-echeki BP na a na-echeki BP obere oge ka abịa na-alụ ụlọ akwụkwọ anyị alụ abụọ Amadiya primary school ya wan Ekwensu primary school Ihe adịkwa atamu because a lot of our young people like na adults na-aghasa ha. Most of our youth na-ekwechisiri ada aghọta cause some of them have not gone there listening yota and they nọkwuola nọ ndị nke nọkwu there a na-akọ ya wu edutere ekperima a na-akọ ya wu ọgụ aje duta akpa amụ Mathias don't worry ya n'olu a na-akọ ya wu wee nke kọlụ n'elu ọkọlụ n'elu ọkọlụ naanị ọkọlụ n'elu ọkọlụ naanị what are you even talking? Ngwa gaa n'ihu onye omenala bụ ụzọ eziokwu. Gaa n'iru. Ka ihe mere o ji wuru sọ Mathias. Ka ihe mere o ji wuru sọ Mathias na-progress na ihe omenala bụ ụzọ eziokwu a. And ka ihe mere ihe niile ahụ ụfọdụ na-ahụ na-agụ since January to December. Afụbeghị m any change any different. Ọkwa ofu 2 cup of rice a ka aka na-eke. Ọkwa ofu ji aha na-egbu ụzọ na-abụ ka aka na-ekekwe till December. Na adịkwa sure na anyị eke gidi ya baịkwa 2025. Anyị azọgbu mmadụ there now. Gaa n'iru. Ka ebisi. Ka ebisi join ya, ka ebisi join ya. Ọ nọ Enugu na Anambra. Oh man, okay. Esi m ọma na Gaa n'iru. In fact, anything no bụ na mụ a ga-asị ya. Achọ m ege aza m question ahụ. Ọ ya ka m ji ti ya ngwa zaa onye isi. One like somebody popular was like saying that Mathias instituted a hospital point of correction. So just he opened an office in Anambra because so everything in all states, you understand. Now, hospital. Hospital takes so many things. So and they believe never wanted the hospital because regarding only a convenience of Ibido the process. Are you getting me? Now, what happened here with the problem of our country that people failed not to understand? Now, I'm not against Christianity. First of all in life, if your conscience is the number one thing you can ever think of. Okay. Now, country move will find conscience. Are you getting me? Can I go to Christianity? Can I be whenever you are doing something and you put conscience in the first run, I think we can achieve whatever we are doing in life. Now let me just tell you one thing now. Let's assume that all these people who are our government people now, that they are being sworn in with Igbo. Would you think that Nigeria will be the same way we were doing now? Now,
Okay. Onye m bụ na Check am ọla ka ndịbe ihe ọ na-ekwu bụ mkpuchie content ejima because na ihe m ga-akụ ya kịta don't worry na-ekwu. Check am bịa. Ejima ị na-ekwu okwu based on na Mathias si na ndị ọcha wetara anyị ụka wetara anyị na anyị kwesịrị ike ịjụ their technology na anyị kwesịrị ike ịjụ all those things because according to what you are saying from your own perspective ị na-akọdo ihe ị na-ekwu kịta bụ na iju ekwensu iju ọrụ ya niile makwala amalụ na before ndị ọcha abịa na anyị enwego our own thing anyị na-emelu onwe anyị. Do you understand? You understand? Ejima, go on onwe gị na this platform was like telling me that na mmadụ one nye ụtọ anyị lugoro ụlọ na benna ọ bụrụ gịnị based on the fear of ihe a ga-eme m ọ na-ama mme m because one thing that water in life question njụla ọbụla mmadụ one lugo ihe nsị bụ mmadụ one na youth anyị jụrụ na ha ama nlụ ụlọ be nna ha because of ihe na-eme na village ịghọta that fear. Ejima imego travel now o nwere some things mmadụ ga-abụ bido kọwala gị kịta ifu na obizon Fear nga like fear nga like asana na nna anapụgo okwu n'ọnụ ọ bụ mbiko enweghị ihe nga like bụ ịdrọpụ 1 point ịhafụ m nsa gị ya maka ịdrọpụ ọbakwa another one ba another one ọ ga-emezi ọ dị long just pick 1 point ịnwa m and just to add ọzabekwe m question njụrụ ya before ọ gaa n'ihu kedu ihe ma o ji ụsọ Mathias na progress and since ya ebe ọnụ omenala wo the best way to go let's go back to our root ka ihe mere na afụbe many improvement na that omenala gathering ọkwa ofu 2 cup of rice aka na-ekekwe since years to years lapụ mụ na oya ihe nchọbụ rie lapụgodi question gị karị ya ihe nchọbụ onwete nke ya na m ga-asị ya ga-apakwa na another one iwe close na ịgba break nsa gị na-agakwa n'iru don't worry m ga-asa gị ihe ọbụla ebe a question gị ihe niile ahụ Mathias ideology ahụ niile owe jụọ m ha ncha niile from A to Z mma asa gị ya mana ihe nchọ bụ ịjụ ofu icheru nsakwa gị gakwa n'iru mma m wee see your time ịsa gị ya go ahead. Ejima ngwa ka njụọ gị one of ajụjụ kịta na why is it that na kịta na mmadụ mee ihe ọjọọ kama onye mmadụ ga-eme mmadụ ihe ọjọọ kama ị ga-ejekwu the person jee yọọ ya biko si ya na mmejọ gị ise ka ị jewe mee confession. The reason ọ ga-abụ mmadụ mee ihe ọjọọ ihe ọ ga-eji jekwuru confession instead ije jekwuru onye omejọ. Now I will answer you that question in critical way. Now in terms of Christianity, the only people who make confession bụ Catholic, and as a Catholic, you major mmadụ you make a confession, the priest will ask you to go and make peace with onye major. Yes, once mmadụ dey involved, let me say na ote no na eyengi poison is keep my conscience na-epiti m na ihe a mere adịlọ mma ma ọ na m gburu ya ije me confess. The priest will ask you to go, Monibu, the person, the priest will ask you to go and confess. Do you get me now? That is one. Are you hearing what? That is what Christianity teaches you. But based on your own omenan will not teach you. Your own omenan will tell you to keep it in your mind. Nobody will know it. It will be dead and buried. But wait, but there is no asking no only Chelu now is only one, only Catholic being a practice confession in terms of Christianity. Igbo church is a word the many. It's only Catholic na practice here. Owago also. Ọzabekwe ma oju a we na die. Mba, ọ ya abịakwa. Ọ ya na-achị life a ka ebe ọ nọ ka mmekọ invite. Ọ na-agwa m ama na mbe Catholic. Ọ ya na-achịkwa azụ na life a.
go and seek forgiveness from Oyimejo. Ebute ofu mbaji mmadụ na-eke ya. Ebute ofu mbaji mmadụ na-eke ya. Onye ndị omenala bụ ụzọ eziokwu nọ na life a send ya request ka m kpọta gị ka unu zaa bụ question a ka ihe mere o ji bụrụ sọ nsọ Mathias na-progress since how many years bidoro omenala bụ ụzọ eziokwu. Let me use this year as a case study. Since January unu na-eke 2 cup of rice ewote ofu ji awaghị ụzọ na-abụ ka eme ejike gidi ya ruo na this December. Eche m omenala going back to our root, a best way to go. Ọbụmalike omife ikwuru kịta esi nọ awarụ ji ụzọ na-abụ ụzọ ịnọ eweta ofu mbaji awa ụzọ ịnọ ị na-eti ịbụọ gị ụzọ ịnọ nke ụzọ ịbụọ ụzọ ịnọ eweta ofu peteto eke ihe ịbụọ onye na-awe oti peteto na nkọ akpa wee na ndị omenala bụ ụzọ eziokwu send ya request ka nza ya ụjọ a biko. na ife pastọ Jerry melu ebukọrọ akparaisi o bupụtara oya eke nna gị mana one thing na-eme anyị na efu eziokwu anyị ekwu anyị achọ ofe ife gadi ekwuburu onye n'izizi mbụ ịma na onye chi ifu efu ya ekwedo ife aka wee na-efu o kwedoghị mmanya ọchọ ofe ife gada aka wee na-aghafe ụjọ asịghị ụka ji wee mekwaghala ụka ji gbaa everything 99% of ife ndị ọcha ahụ na-agbaraghala na-ewetara nya ka ị na-eyuzu 99 1% ahụ sef ejekwuo na 1% aka ya enwetakwa ife onye ọcha nwekwuru sef nwee nke ịmụ inwelu ịnarụ isicha ofe gba nwunye onye ta ihe na friji ịka iburu udu dọba na isicha ofe dọ ihe na udu ajụọ ya oyi ịka ịpụta ijegoro mpanaka hapụ ịnya moto hapụ ịgba fuelu hapụ ịkụzi nke biri na aja ụpa na-eyi akwa aja ụpa ije yiri je akwa anụmanụ ọwara anụmanụ ichọ ya na-eyi na-awọ ọgọdọ ọwụwa ama na-echọ ichi ya back to your root. I nwere good agenda anyị pụta ị na-akọ inyo ị na ọ na-adezu street art iwere fonu nwa onye ọcha ajụọ gị sị na ọha onye ọcha nke ahụ dadi ihe apụtara ọfụ bishop of onye isi ha nke a na-akpọ maazị Ifedima o were kpokpo iwu na-asụsasị ndị eje ha ụgwọ isi ndị agadi nwoke isi ma agadi nwaanyị ọtị ha na Hibru si nọ nke a ibe a na-akpọ ya tasha a na-asụ ya n'oyibo nnenene nwebụ nke akọwara anyị n'Igbo ka o daa anya thank God na enwetago mba please no Ejima. So you people want to around only in terms of Christianity, there were many denominations, all about, in fact, only 1,000. To churches away. Only one among them practice the confession, and that one, the confession is image of mother according to Kishiku. He confess said to priest. The priest will ask you to go and reconcile with Oye Major. That's when you receive full forgiveness. That is one. Oyen drop as a bomb. But in normal Christianity, and there is no way Christianity no they preach. Say Oye Major mother give your foot. Christianity no they preach that one. The confession is there, is a doctrine which Catholic are practicing. That depends only on Catholic. So even if you generalize this to all Christians, at the end of the day, Christianity will tell you to go and make peace. Because Christianity is a peaceful religion. They will ask you to go and make peace with Oya before you can receive. That is one. Religion, go ahead. So Omenala is not a religion. Omenala is a religion now. Omenala is not a religion. It's not a religion. Okay, now, Ejima, why is it that in these terms of Christianity that you proclaim now, we all are praying to supersede one another? Why is it like that? Okay, is it that adage that says everybody if you go now I want to ask you a question. What mean in any Christianity doctrine that you have to pray to supersede one another? When did you before Isamia? Now
I mentioned something when most of our youth refuse to build a house in their village because of one thing. Do you know the reason why? Which is what? Because Which the is reason what? is that if you start okay bam, they're going to in fact all the can you generalize all the good in Igbo mentality. Igbo amula in such a way that we rise by looking at what others are doing. Like if your friend is making it, you need to go higher. And the people will go extend mile to even kill you to make sure that you did not pass them. Christianity are there. Abroad. An Igbo man in abroad. If now, if you are my friend, I will always want to be higher than you. That competition is there. You cannot tell me. The only person that will pray for you to be higher than him is your father. No one else, even your wife, if you don't know. So now, it has nothing to do with Christian. It's in our blood. Are you getting me? And Christianity is not even preaching. When you even go further, if you know that if you go to that your tradition, know how Abudiyana practice here more. Because now then they buy people anyhow because of that thing. But when it comes to Christian, what more ever Christian religion? And then me, so if they could pray the other in channel, even your generation. Once I knew you are an Igbo man, you are born to make it above your equal. And if you are not so Igbo, you will rise above even your father is blessing you. Your father is blessing you and telling you that you will rise above your equal. It's a statement. And when you see your equal rising above you, you will try and do anything you can to be above them. So in case where you call Christian there. So power. So Another one. Ejima, like this, what this guy was asking me now. Don't I say? Before getting appear this Monday hammer. Kancho jugodi m nke gị mụ na gị mechie sazie owu ya ọ bụ njọ gị ga-asị ya leta mụ na gị godi jụwa m ya bring your question ya mere nke iji believe no Christianity bụ your problem bring it up. Understand me. Let I can see you. Bring it now. I go answer you. Wait, let me clear you. Okay. What I believe in life now is that I believe in what you are doing in life. Wait, I will still add you. See him way, I will still add you. What I believe in life is, number one, before you do anything in life, your inner conscience matters a lot. Yes. Then secondly, now, yes. We know how we are bettered. Ejima, the issue I when I buy the things fundamental rights government facility melai, they didn't do it, they didn't provide it for us. Now, Ejima, somebody you and I know that cannot be able to afford 3 square meal a day, but the virtue of grace or whatsoever, unfortunately, the person might even come into government. The person might be given up an appointment. You and I know that this person doesn't have any standing job to do because he's being bestowed on one kind of position. You see the person or enrich his personal life. Now, Ejima, you are not trying to tell me that now Christianity came up with the person or when you Thanksgiving, due to as per se,
ka ha fi ikwune ka ha fi ịgwa n'ihe okwu agọzikwu ya fee ya mmiri nsọ si ya na ọ ga-adịrị ya na mma ejima sinsi ihe niile a sị ya na ihe niile ga-adị mma na bụ leaders of tomorrow ka ihe dịgolo mma ejima don't you ejima o nwere ihe unu amarọ n'ihe dị n'omenala ejima jos jee chekie na your village eme a na-asị gị na ọ na-egbu mmadụ na ọ na-agwọ ọgwụ na ọ na-eme any other thing nwoke kwụbara aka ọtọ kwudo n'eziokwu chekie the family lineage chekie his lifestyle up to today chekie ndị ahụ na-eme ha gbalụ gbago agbatuo ha check their lineage how are they living I'm asking you how are they how are they living ejima anyị bidola anyị bụrụ ka o siri anyị bịa ihe gbokolo ụta ejima anyị nwa na onwe anyị bụ ndị amụrụ na kampụ kwesịrị ike inwe aka ọrụ ndị dị opportune inwe aka ọrụ ọ bụziela an outsiders bịazi inherit ihe anyị kwesịrị ike iji wee dị ebube few ones nọ n'ụba anyị nghọtara onwe ha banyekwe n'ime nke ahụ welekwa na-alụ ọrụ na-enweta aka ọrụ mana ejimiche na ọ bụrụ na be anyị dị mma mezie ihe na mmadụ ga na-atụ ụda Christian onye nkekwa nke atọ Christian link ya imeche link ya to Christian echere nke ya na Christian na link ya so ejima nwere eche jụrụ i believe na ọ bụ na Christianity abịara na ị ga-adị dọn i believe na ị ga-adị dọn na ya ma innovate ịma ihe na-ewe m iwe bụ ikwu otu ụmụọchị mma ncheta nke izizi imenshọn ezi nke ahụ imenshọn before cheta m ya that first one before ime nke a ikwu nke ochie nke ọfụ hapụ nke ochie ma ndị gọvanọ ndị ọchịchị gara ụlọ nye Thanksgiving anabata ha something like that. Okay, now you mentioned about Thanksgiving. Now I want to ask you a question. When you go in Igbo land as a whole, onye ọchịchị gọvanọ ma ihe ọbụla kwa bata na village ya ka ike ihe mmadụ reject here. That's one question. Ihe ajụjụ ka njọ gwa when go ebe o mere n'Igbo land na onye ọchịchị in fact onye riri ego ndị mmadụ ya belo ihe ọbụla kwa ọ bụ ike one thing na village reject here. Ihe ajụjụ ka njọ nke a one. This is one question njọ gị. Na Nigeria as a whole na village mana m ga-agwa gị ebe mmadụ bịa mee donation na chọọchị fada sia is either a Catholic priest or an Anglican priest or si a were ego a na onwebi ihe elu si were ego a jee mee ihe gị dị online onwebigo ihe ikwuru omenugo mbọsị mmadụ weta ihe na village because when we talk of omenala ya na village onwebigo mbọsị mmadụ weta 1 naira village reject ya si na ihe ego community eri ye one instance one internet cannot lie I'm browse ofu now get listen based on that one which muama no menube animal alone internet day and night where you open up internet na dafu so if Lome I will know also go there me 10 years ago ngewe the experience in year do time go in no me muama na squash omelo forget to go there about that one and I can bring you in better now I can bring you a video of a priest. It's either a priest or an Anglican priest about reject gift a governor with it na church or say I fix the road. Okay, go show you that one to show you. Now let me come to in a based on Father Mundo coming cause main cause. When it comes to giving, the church, a guy na church ya na eribu trillions. Ega na eri no na this thing na our government trillions. A governor be church na be like let me say 1 million.
2 million, 3 million. Governor, normally, governor, what, no less than 500 million. Or be you 1 million. It's not 1 million now. Governor na Nigeria what to 500 million or na some what to in personal basic salary governor na Nigeria will be a governor na Nigeria now what to this amount to mention. I told me about trillion. I told me a billion self. Yen million. Why governor now what to a billion? What are you telling me? Na Nigeria. In my contract or not sign. It's now personal salary code on assign the contract. Who interest there? Here the kubu our fund they when they want to steal your fund, if they want to steal your fund, they steal in trillions and billions. When any governor change Nigeria now, or anybody be a governor now want to a billion naira. You cannot tell me that or ashe. So that governor will 1 million year say anachias. Based on okay, I give this thing a marry their intention, a marry I'm just telling you that Christians are even doing it. But because EJ na village, is not EJ koishi. Etie pam, ha tuoda, pia bulu aparais, bulu yani. Uwenube, goshi video, manange goshi ugi video. Nke this priest anọ n'iru anọ there disgrace o wete ihe asị ya wa na enidiri ya. So ya nna gwa gị, and again you cannot generalize Christian based on one mistake somebody make, because if you are a Christian na ebe ọbụla adị tu now ya ka m na-ekwu na o nwere ike na ụta nọ na pastọ na-erape nwa, fada na-ata nwa mmadụ taa ma nwunye mmadụ, adụmekwu ezo pastọ na-eme ya ịtazie isi m na pastọ niile ote nna unu uchiche ekwu sị gị na pastọ niile fada niile na-eme nke eme nke ọzọ ihe ziri ezi nna. So ihe na-ekwugo dịkịta asef aflọdị maybe ihe na this point ị na-ehit je help godi ndị Igbo, because at the end of the day onye ọbụla be commissioner or anything, governor bute nni tụọ n'ala Igbo na bam azụọ bam without any church involved. Take my own question so that can we battle you men and no also. Okay, no Zazie my own question. Ka nwobata nwoyi nke watch take give back water. Ọ bụ masị na ka ewebata onye ọ ka ya ọzacha ahụ o nwere ofu mmeji randụ ọp ọ sị nọ n'ụmụ o nwere ajụjụ nche ezu ya n'obodo ahụ ọnụ onye azagodo nke post before m wee jụzie ya ọkwa na ma jụọ ya ọ njụọ ya mba chee ka ọ zata nke m before ejizie ya biko che ka ọ za nke a jụrụ ya na ọ dị important. Ọ nọ na caption already. Asị m ka ihe meru since ahụ nnachiri azụ na-eme omenala, let's go back to our root. One Mathias si preach na ndị Christianity ndị ere ije ụka ị na-ata afụ na-eme nke but unu nwa since ahụ nnachi na root ahụ ọ ka na-ekekwe 2 cup of rice, ọ ka na-ekekwe o weta ofu ji awaghị ụzọ na-abụ na-enye family of 6 since how many years, but let me use this year as a case study. Since January ọ na-eke 2 cup of rice to families and the ji tofu ji awaghị ụzọ na-abụ. Yesterday o potato ebe bụọ ọ pụta na since ahụ nachiri na root ahụ na onweghị any improvement, and the kedis na oji ụsọ nsọ Mathias na progress na ruo ezigbo ụlọ na-eme business ọ na-aga. Why others nọ na that place ka nakwa na-akwụkwa na line na-ekeri that 2 cup of rice and the ji awabiri ụzọ na-aba potato ahụ? Now, the reason why it will jump this educator now, Igbo okay. But the reason why it will jump this educator. Igbo okay how? Now, you say Igbo okay. Kawarum. If you give birth to a child, the child gave good use or more case I guide you.
Okay. then tupu ọkwụ. Now, unu kara gị je since 4 years ago. Kambia, let me ask you. Okay. Kambia, ọ bụrụ sọsọ Mathias na-eme all those things. Ọ nwere ndị na-eme ya behind cameras. Ka I believe na sọsọ Mathias na-ebute those apparatus eji eme all those things. Aghọtadị m ihe na-ajụ m sef. Aghọta m ka o si link ya with my I believe na sọsọ Mathias na-ebute that ma ji ma rice ma potato ha na ma cup of rice ha na ma Igbo. No ya na agwa ga ebute one bag of rice ka na-eke to congregation. If for that mindset I kwu na any go to work on our conscience because chere ka nghọta ihe na-ekwu. Ị na-akọwa na after 2 cup of rice anyị na-afụ na kamera n'onwe nke a na-eke n'azụ anyị na-adịghị afụ. Sure, ni maro. Mana eziokwu mba ka ikweta mba chelu mba eziokwu. My brother, achọghị m isi na eziokwu adịghị gị n'ọnụ. Okay, ngwa ngwa chere ka njụọ ya ka ezi ihe mere m ji egosi 2 cup of rice na video na-ekezi one bag offline. See, let me just clear this air now. Can clear. Yeah. Inwe ike na-afụta m nkịta na mbụ onye battery oya n'ọfa. Na gịnị mere? Na gịnị mere? Na-ekwu ya ga-apịa m alụ. Kọsọ ya my such call na recover your battery bụ my target. Ọnọfa. And ama brain box. No eti ego di battery ama brain box adị. Eji mba nwụlọ ya atọlụ battery ya. Try to brother, check and jog gị. Check and jog gị. Ị gaghị go na bụzi eziokwu. Ya attend go program ha before. Onye ọmakwa eje. Ihe ọ na-ekwu bụ nọmba atọ. Achọrọ m ọ dị ebe nchọ ya arrived. Ị gaghị go na bụzi eziokwu program before. Isi na gị mme? Ị gaghị go ebe ha na-eme omenala bụzi eziokwu. Ị join go ha na worship before for the first time. Or rather ugbo one ka ije go there. Online program. A na-eme online program. That dị na-eme. The real one ka ọ na-ekwu. Okay. Na one day ka eweli anyị na onye ewere ihe ọchị. Ị na-anụzikwa ihe m na-ekwu? Onye ewere ihe ọchị. Asị m ugbo one ka attend n'ugo omenala bụzi eziokwu program na mkpọ. Chee ka ngwa gị nwanne m. N'ebe m dị agị, n'ebe mụnwa dị agị. Mana ugboro chere na aka anyị pụta ugboro one ka attend go omenala bụzi eziokwu program na mkpọ. Agachunube m. Ka isi mara a na-eme kecha 2 cup of rice na kamera. Ejezie n'azụ eke one bag of rice. A na-eke. One bag of rice n'azụ. A na-eke. Ị nwere ike ịgwa nwa ya ofu onye mmadụ na-aba ebe igo enye 2 cup of rice na video bịa n'azụ bịa one bag of rice. A na-eke. Ị nwere ike igosi nwa ya ofu onye mmadụ na-abụ. A ga-enwe picture na ahụ ọsa na-eke. My brother weta another person no ya. Weta another person no ba. Aka m eju na oman ahụ ọ nọ na ya. Ọ ndị ụka ka ndị omenala dozili ụmụ. Ọ gọọmenti ụmụ dozili. Nke ga-ajụ ka ọ ga-aza simple question ajụrụ ya ọza wuru ọdị. Ndị a Mathias erigo ndị a. Mathias erigo. Battery ya ka m ga-achọgodi first. Nchọta battery ya before kwuo okwu. Mama ya to brain box because you call na cause polo. Onye youth if you see the mentality. Because you on a conscience. All my conscience read the impo. And then me only we go give me away because we take it go analyze you on. Yes, he's making points based on the problem.
But even on our channel, the problem Alex, is yeah, out that's of the point. problem And here. they are buying it. That's the None problem. Because on of the the God Jesus hatred Christ. way, the other way. Does it make sense? Iota. I mean anything now. When I call this rubbish or this gas. This way, Omenala abụzi eziokwu na ndụ. Hello, Jose. Hello, Thank Jose. you. Welcome. Na biko daalụkwanụ. Okay, ka ebe isi join anyị. Oh yeah, I'm kwụsị Australia. Anọ m enyi. Okay. Just chọọ ka mma ifunu ga-ekwu. Well, more like a topic, ọ dị very sharp, but the question nkala ịjụ onye unu add before and amam Mathias nwanụ a na-akpọ afa because enwere m efe ige dịka this thing bụ akaụntụ Mathias ji eme these things na Facebook or paid Facebook. Ọ bụkwala na ọ monetize that Facebook ego ka o ji achụ, because one thing na thrive especially in African nation bụ negativity. Ọ bụ na Mathias just na-ekwu eziokwu, onwere ya abịata na comment ya, onwere ya like ya. Yes. Now the more they feed on those negative energy, the more ka people na-abịa comment na-ekwu. Engagement ya na-arị. Alone wee plan niche ọ ga-eji wee na-agbali ego na Facebook na TikTok and otu na-agbalị onwe ego. Now coming to religion, omenala abụọ religion Igbo. Religion Igbo bụ ọdịnala, omenala bụ ọdịbendị ife eji wee malụ ndị custom, but ọdịnala mbụ ụzọ anyị si akpọkwu Chukwu chite okike abịama ịghọta. Na ọ bụ na missionaries abịara n'ụka abịara ọ bụkwa na ụka you can use ụka Christianity in so many ways, right? But now most of the things enwezi kịta na Christianity abụrụ Christian ka na practice, because any preaching that you are preaching that does not begin and end in Jesus Christ dying on the cross of Calvary for me and you to be free. Imanifonya na-akọ bụ nonsense. All those people na-akọ maka prosperity. Any person na-akọ prosperity bụ at the end ngụnwa oji njasịa gị ịghọta ịkwụnye ego na akaụntụ ya ịghọta. That's part of it. So kpatara people na-achị ya azụ dịzị aka ha anya ọbụla na-ejekuzi omenala, because even the church efelugo a lot of people ịghọta. Ifukuzie nke dịka eziokwu eche ma maybe after 5 years ọ gbanwee. Ebuka Obi a na-enye ya kịta enwe lot of people na-ene Ebuka Obi ya ka ọ gbanwee, but ọ ka kwụ ịghọta. A lot of people started well along the line ego aba afọ anya. Ọ bụ na Ebuka Obi na ego since ịghọta ọ kara ịgbanwego. Na ndị anụwa na-asịzi na ịnachi ya omenala, let's assume na this Christianity abịalụ by na enwe ike daga anyị na-ekwu okwu nke ọ bụ na egbu gị n'evu forest, enwe ike ọ bụ na amụa gị ibulu 1 mark n'iru atụkpu gị n'ivu forest, because anything Igbo ọdịnala Igbo na-aghọtalụ fa na-akpụ ya n'alụ. Amụa gị onwe ka isi asị na ọgba nje ka ị bụ awali ife kugbuo gị. Even one of my grandmother's friend, right? Amụlị ya ọnwa ọbụla one na one wee were ife kụwa ya ọnụ the last one onwe amụọ this woman ọzọ ọnụ this woman dị disfigured till tata mụ na gị nọ. So enwere lot of things ma anọgide amụ ejima asị na nke anụnwa ma anọgide alụ na-eme n'obodo eweta ụmụazị na-enwere ife ama si na ovejin si na ya ka alụsị chọrọ ili. Biko kedu ụdị alụsị bụ nke a? Iweta nye ya naanị si nọ ka i wee please the land ka ọ wee cleanse the land ịghọta. Agụ m na UNN enwe ebe a na-akpọ Adoero ịghọta. Adoero a na Nsụka na mgbe gboo a na-anafe ifefa n'ike ịghọta. Na ka a si wee solve the problem, one family nwee virgin na-abụ ka eni na ndụ. So ife na-emezi kịta up till na-abụ inwe ka isi je na afịfa n'ike ma ị na-edeti mmadụ na Edearọ na Nsụka, isi a na ị ga-anụ ya yala enu ya alụsị abịago ọgụ ọ ka dị in existence wee luo taa ọ ka na-alụ ọrụ yata. Na since anya pụta na-ekwu onye ọbụla ha malụzi ife ya ekwu coming to government to start with that guy na ya onwe ike icheke last 2 days bụ na onwego onye ochiti, because our problem by ourselves. Igbo enwe eze ị ga-achọ ka ịzụ onye ọbụla ukwu n'isi iweta ego ga-ezulu gị na ụmụ nwanne gị, chọpazịa nke ga-ezulu agbụrụ gị
agbụrụ na-eme adị ka next of king ga-esi wee lise ego ịghọta. Last time onye a votu inwe ike jụkwa ya onye o votu na Jonathan, o nwere ike ọ bụrụ Buhari ka o votu ịghọta. Ka ị ga-esi lesịa your votu ịbịa na expect in next 4 years onye a ga-achị ka ọ bụrụ ụwa gị dịlụ gị mma. ị na-evotu the thing there bụ a lot of us may travel anyị ekpope afụ na ife niile a na-agwa gị then you understand ya na enwekwa some loopholes dị n'ụka ịghọta. fụ na ụka na when people amalọ a sị na onye isi adịghị edu onye isi ibie ịghọta. na some lot of Nigerian fụzia onye dịka ọbanye n'ụka na-afụzi ụzọ ịghọta. onye ọbụla na-achọzi ka egbuoli amụma da amụma a na-egbu bụ ife na-alafu lot of people. Onye kpatara ife onye bido ezigbo n'ụka onogide nnọọ jesata aka ka ọ wee ọpụta ozugbo osi nwanne na ọ na-afụ ife dị etu onye ọbụla na-ekwu na-abịa n'ụka ya then faith gị chibekọtazie ekpele chukwu chitoke gheza gị ekpele isi nọ miracle na-abịakwa mana most people bụ ji aka ha eme onwe fa miracle because a sị na onye kwe chi ya ekwe. The only thing ndị anụnwa na-emezi even though na ha na-eme eme but for the fact na ikwenye ịghọta o wee activate your own faith ịghọta. Your own faith gọzie gị ifilo n'ọnya and once chukwu nye gị gift ọma nnakwa gị gift gaa ọ ga-adịkwalụ gị ma ị na-eyuzie n'ajọ ụzọ na ide eyuzie n'ajọ ụzọ agbata ị ga-afụ mmadụ ọ na-afụ ụzọ but ọbụli ya bụ na ọ na-afụ ụzọ n'ọchukwu ka ọ na-alụlụ ọrụ. ọ dị na Baịbụl mgbe Pọl fa na-aga dagelu na-afụ na-egbu amụma ogbuo amụma gbuolufe exactly na ne ịghọta. ha cast ya the spirit nọ n'ime straight away cast ya out. so onye a na-ekwu this thing nkịta na-ekwu this thing ị ga-ebie ntị na efu na onwe the base of argument amadị m ebe o si abịa isi na first thing bụ conscience ka esi gị ga-esi mejọọ mmadụ that same conscience asị gị ga-eji eme confession that conscience ga-ama ngwa gị jee yọọ ayọ onye imejọ ịgbapụ aka ijee n'ụlọ ụka awọ ka ị na-awọ ndị ụlọ ụka bụ ife na-afụ ya ịghọta. ndị ụlọ ụka ga-ebịa ndị ụlọ ụka afụ gị but Chukwu na-ene anya n'obi akpata efu mmadụ ị ga na-eje ụka 247 but ife dị gị n'obi bụ wickedness. half of ife na-eje na Zion dị very wicked ịghọta. a na-ezu fonu mmadụ na Zion ọlọ ndị mmadụ bịa sị na a na-agwa ndị mmadụ ibe fa donwe mmemme gị ifu Ebuka Obi that woman na 600,000 na nke a so this is ndị abịa ha elofuo na before onye nwe abụrụ Christian before ebụrụ member Zion or any Christian or any religion ịghọta. first thing first ịbụ mmadụ on your own with your own understanding ịghọta. ife sọlụ gị ka ị ga-eme whether ma Christian ma omenala dị involve ịghọta. so onye na-akpọ omenala akpọba eme ma ịkpọgide ịbaa n'ụka ịna-anya ife ọbụla nke ọbụla ikwu enwelele ndị ga-efolo isi n'ọnụ ụka onwe ndị nọ ga-ekweta onwe ndị na-ama ebe fakwa. so onye nke amaghị ebe ọkwụ akwụ na ọ mee travel kịta anọ mana eso Mathias akọ ife ọ na-akọ afụbe Mathias but onye a mee travel ọma na-akọzi this thing ọ na-akọ ife ọ na-akọ bụ ọchị use emotional blackmail onogide ọsị mụ na gị too na kamp akọlụ this guy na nsị aka akọlụ ya kịta na ọ bụ na o nwee good hard work na anyị ga-ewu ya ọ sị na o nwee good hard work na anyị ga-employ ya kịta iwee gafee gekwa enwekwa ike mgbe gị na-etokwa kịta owele ego na-abụ asa na-ebu nwa na kampụ na-aga ngwa na-apịkọ maka obili Igbo si ya ịfụ ndị mmadụ anọlụ n'ụlọ iche na ha na-agba ofeke ngwa na-amapụ na-abata ifilo n'ọgụ nwa na-eme ọfụma ngwa nọsizi apịkọzie wite ejima gị mee travel iweta mee ife adị na your family nye nwa nọlụzi ebe a dị ibute kampụ ka ịma na gị na ejima to na kampụ isi ife na efifu Nigerians bụ the number one hypocrite enwe n'elu ụwa. ha nwa ga-ebu ụzọ wee praise gị the same people ga-praise gị ga-ebukwa ụzọ wee tatuo gị criticize ya gị gbuo gị ozugbo ịghọta. so onwe ihe drop onwe ihe ndị mmadụ na-amalụ when it comes to ihe chọọchị a there is difference between grace and gift. Gift cannot be taken away from you, just like you said. Your grace everything.
It will not. But you see, grace, even say of grace, the gift will be there, but there is no grace because the only thing grace your gift will do is to see. Your gift will see that this person is going through this, but gifts cannot bring a solution. It's your grace. That's why they will say, think I've chosen the pastor, prophecy with a solution. Because when you prophesy without a solution, it's nonsense. You are just exhibiting your gift. Which normal solution with prophecy now. Solution ọ na-akpọ gọọmenti afa ọ na-akpọ gọọmenti afa anyị nwa nọ mgbago kịta apply ya half of practices a na-apply na mgbago onye ọbụla nọ na Naịjirịa ma biznes ga-akpọ kpaa onwefebụ na ị nọ ịlụcha tacha afụ lụcha ọlụ ekpokọla ego gị welu n'azụ ndị nwe obodo n'azụ ndị nwe obodo eweli ya na-edozi obodo fa na coming to Nigeria na-agodi gị tax eweli ya jego moto si na savisi ụlọ ebe fabi ịghọta which na onye akịta na-ekwudi stem Mathias iweli ya kịta tinye na politics na ọmaka distribute tax ego na Mathias ejenu obodo oyibo na-ekwu ekwusi ike Desmond Elliot ka anyị go example Mathias o jere Asian country change ebe a na-etreat ndị mmadụ Mathias ọ gaghị European country nke o jere like omiebe American country Desmond Elliot na-art film ya ọ nọ na-esolu na-eji nja gọọmenti ọkwa ọ banye na politiks bido kọ elibezie o chefuzie na-eme ndị ojii bridge ife mmadụ elened onye gaa skuulu naenife ọrụ ekwuburu n'izizi mbụ na onye efu ya ekwedo ife aka wee na-efu ịma na ebuka ewegodo ofu onye hapụ n'ọnụ nke ikpeazụ ajụrụ gụnụ ka o budatara n'ala Igbo si budata factory o nwere nwa nga na-ekwu datin na TikTok nwee kpọyasị ya na ewedukwo n'iwe onye si abụbata factory ọ nwanne nna gị ka ọ nwanne gị gụnụ ya gbara agbata obi ọsị m na gụnụ ya ntị na-aghọdala factory n'ọnụ gụrụ local government chairman ya ka one ka ị ga-eje gwa nna ukwu eji etere gọvanọ ti ha budatala factory ka ịlụọ ọkwa sịrị na all these things bụ ife anyị jos nna m gbanye microphone ya oti akaụntụ Igbo Love na nwunye emepelu ibu ma Soludo na-akọ eri Soludo nke ọsị na ndị ọbụla ga-erejista ịhapụ ife ị ga-achọ ụzọ ị ga-esi ka na Anambra dị mma esi na ị ga-erejista ndị damanụ sef ya mgbe ụfọdụ ọ na-agụ gọọmenti na ofu ife akịta a na-ekwu oke ana m ajụ ha kịta Alex Oti nọọsụ nọ Kristian gbagaghala oke ọ gbara ha kpọọ n'isi Alex Oti echere na enwere ndị Kristian enwere chọọchị si na Abia steeti o nwere ife Alex Oti chọrọ ịlụ na Abia steeti ndị Kristian ewonye aka si ọnwụ na alụ na achị ilu ilo otu o si wee wụrụ gọvanọ ọchị ilu o nwere onye o ji ije na permission as a Christian or bishop na Abia steeti o ejighara elu ilo n'ọgụ na-akọgherizi ọsi enye je na hospital Ebuka Obi asịnụ na ịma na ajụ ọha asịghị nna m ha gbaya microphone ọsị na na-enye olive oil a na-enye olive oil nsị ego ka ịgbawa olive oil ịma na most of them self amara ife dị na Kristi it's just that na ha na-eme o nwere ife ụwa abịa otu ha na-akọ ife fadụrụ ọchọ na ife onye tịkwa gị olive oil onyekwa gị ego because nwanne ọ bụrụ na enwela akọrọ nwekwa ebe mmiri aka ọ ga-esi wee bịa ịnọ na chọọchị na-ekpe ekpere ego daa pastọ ma ọkwa na-ebuli ego maka ọnụ obi aka ọnụ wee daa gee m ntị as a Christian ịbụ ị na-agụ Baịbụl lekwa manya ka m bịakwuru ka mmadụ chere ka anyị gwa na onwe anyị eziokwu na-eme anya onye anyị ncha na kịta na some people nọ here nọ mgbago na for instance iruo mgbago once ọ kụrụ one time ije chọọchị amụ na anọzu chọọchị
1 hour or 2 hours na church 1 because hour ịmarago na ihe geenụ m ntị pastọ sef pastọ ya ebughị ụzọ mechi chọọchị ghara ọnaba maka ọma na ọha eje ọrụ and abịa na n'Igbo abịa Christian even understand the Christian is just a personal something. Let me be sincere to you. Ebe anyị na-eji agbakọ ụjọ ọsọ ilu ukwu alọpụtara ebe anyị eji akpụ isi a na-enye Chukwu once nsa vụtara Chineke m ndụchọ na m etochago ka o si dị m mma awa m any activities ọbụla ụnụ na-akọ ebe ahụ na-akpọ ụnụ ka ọ gbasara nche inye Chineke ife abịa nye ya ife na m bịara inyere ife asị Kristian mbụ nche inye ya ife abịa nye ya ife asị Kristian mbụ mana ọ bụrụkwa nọ nke a na-ekpe because ịma sometimes na yes sometimes ana m ata ụfọdụ ụta ahụ duto na ndị be anyị duto ọrụ ndị nwa ada na nwoke anyị guys ekwugo too much mgbala gaa ikwuchazie ka ya nwakwuo ọ na-akpa isi Disemba so ife melu o ji wee ka nkụ n'ala Igbo be anyị wụ na ọrụ adụlọ people gocha many people ka ya graduate go this year some people ka ya ọrụ adụlọ onye lụcha ohopu bezie mana Baịbụl anyị agha anyị na-agụ as a Christian gwara anyị that onye alụghọ nye na that means you have to go and work you will work and get so ajekwuzie pastọ ndị kpụrụ isi pọnkụ wuti nwunye ewu sekretịrị a na-agba ha ha na-asụ ya n'oyiwo maka eje pastọ kwuru pụta a na-asụ ya n'oyiwo God will catapult you to the third heaven. God will catapult you say ayeyeyeye God will elevate you why na enweghị ife ị na-alụ ebe ka elevate ya agụụ ya apịawaga azụ so ọ ka azụ na-abịa mezie akpụrụ ụmụ Chukwu n'ọnụ real Christian je kpee elu Chukwu ọ na-face business ya ọnya ka ị ya afụ onye bịara chọọchị ọ bịa zuo ohi ya sị m nọ Christian ka ọ bụ bụrụ ka ọ bịa ịbịa ọrụ oge ka ọ bịa ịbịa so anyị hapụ eziokwu anyị na-agba onwe anyị ụkwụ oke pastọ Ejeri ebupụtago many thousands of rice ji gwegwelu akwa ke enwere onye mbịalụ na comment section ebe ahụ mere na TikTok comment ndị omenala gbakwuru ụmụ ọgụ ebe ahụ na comment section na Mathias na-eme ife karịrị nke a nju ofu onye please tag me on one video Mathias kere just 10 carton nkịtị ka just 10 carton indomie nkịtị kpakọrọ ọnụ 10 carton ebuka so hapụ ife ha na-emelu okay what of hospitals niile ife niile ma a lot of things Ebuka Obiero gasị ọkwụ mmadụ ka ha na-akwụ ụgwọ ọrụ ụmụ mmadụ ka ha bụ school ha na-akwụrụ scholarship so aga ma ife nji akwa hafa ọrụ Ebuka Obi gbara ha ala n'ikpeazụ ọya bụ ebe ahịa ha dị ịghọta ya bụ ebe anyị no ahịa ha niile dị n'ebe Ebuka Obi nọ but let's not even call Ebuka Obi because that man is just like me, is just a Christian, just like the way we are. He's doing his own thing. But these people are just trying to find any means to, bring him down. Discredit all his effort. If one thing is that mfu ha na onye ọbụla na-eme ezi omume I will commend you. Ife nchọrọ as na Igbo bụ igbe egbe belu ugo belu nke si na ibe ya egbe nke ụkwakwa ya because ife ha na-eme ha na Igbo no Christian bụzi problem ewe na egbe belu ugo belu mgbe okwu ya Christian mmelu ga-anọ m ntị so okwu na uche ọ na ha ọ dadị ha ife na-ezighị ozi ọma ka lapụ ada ka nwada kwuo ka anyị na onye Priscilla nwere ike ikwuo ejima good morning everybody. Ngwagari, you can be join anyị. Lagos. Okay. Cool. Mana abịa na na-ege interview that the GI got grant ambosa mbo Mathias Ezeaku. So ngete this info that na ihe demand ọ na-ekwu with bitterness inside him like envy because ilapia ihe na-agụ Mathias adịlọ n'afịa
the same year nicho na complain na ndị church na-eme nka ndị pastors na-eme nka. I don't see any difference na church nke ya because abịa na oyiye ọ na-ekwu okwu maka oyiye ya nwa na-eyi oyiye na church. Then abịa na tithes nke afia tithes, I'm sure that na ha ga na-eme that kind of thing. Ị na-agba card na church. This is very important money. Okay. Then as amam nke bụ membership card 1,000 naira. Amam maybe as in I don't just understand. Membership card 1,000 naira. Ichi follow na Mathias. They for 1,000. God. Then this thing program one or gal, I think Imo State or something like that about students na emeha invite Kobia Kuzelu ha omenana. Then Mathias na-ekwu na ndị pastor na-evu moto eme nke Moye send the room request again. Nke akpọchite gị azụ. He got the program another person be bịa megheli gị door. Okay, if Mathias grow. Oh, ihe na-agụ ya na. Ihe na-agụ all these things it shows that no wetebe that money ndị followers ya dey here ihe ọchọ ha dey onwere onye isi kpakọrọ ọrụ na ihe dịkwa ebe a efute ebe a na-eji ọzọ ije ebe a na-alụ agwụ ala agbagaghị ha dị nnọọ ihe ha na-efe rejected sacrifice all of them from A to Z ha dị nnọọ ka ihe ha na onweghị onye nke jụrụ afọ onye nke dị ojekwa akwa 1,500 then kolia ya church let's take a big man so he hablo ye funny honestly. So the man is just like that brokers na Christianity that dealt with him and all these things. But he okay, no maka na ndị Christian gbajiri akwụkwọ pastor ya jekwu no maka na ọ gbajiri akwụkwọ imago at least he na-make point amalu na ihe eme. Or you keep saying about Christian. Away force okay, you are not a Christian. One all again. No. Then before you know it, be the evangelist say Bukobi. Bukobi Jimenka. Bukobi Jimenka. I dare him to call that name again. If you don't call that name, you know go blow. I dare him to call that name again, Ofuma. That was in one baby. All the people now they go even my one night working in content creator. Let me know, but you know the person I'm talking about. Yeah, I said after the honor katana church or baga no menana because no all their church feel like that na I get here position or but what they go for that mama. Exactly. All they go for that now. That is why you just know not your back. Gayo one didn't show me the no men and mandome. I'm even surprised that now failed local government chairman said they repost the post Mathias says wow. I was shocked. I saw it the other time. I think who put that's interview or grant. He reposted it. And not only that, there is a lot of things on it. Even Akwokoko, he promised to bring Akwokoko to this thing. If we go, doesn't lighty, but their community. Obula Akwokoko, somebody on a say, Melon can or that walk, okay, then Hajiame. But that same person, you promise your youth members that Nigeria will tell her Akwokoko. You might go, as in, I just wish that this Facebook, now I could see now monetize Akwokoko. If that's no you're gonna get back them call. No, what is it? Because so okay, Gahana within a Facebook name had that. Now, Mike Azoka Bagonde, most of our Igbo brothers. Let me talk about what happened boss in the US, but I'll tier 1 billion. 600 and something million. Hey, Mathias Ebofia. Isi nwuri because ego dochari bank imako abịakwa nke ikpeazụ akpọ 3 billion. Mathias Ebofia. Daddy. One of his branches think I watch but that count somebody only not at the church or not for bukwa add up with the oyisi ha.
So ife talk of ihe melu niile last na-abịa ebe a wụ ndị ike ụwa gwụrụ. as Enweghị ezigbo in successful businessman isi kpakọrọ ọnụ ya afọ ụkwụ ya dị ya. Ya afụcha n'ebe a na-echi ọzọ jebe ebe a na-alụ agwụ ụdụ nna ahụ. Ife dị mma ka ha na-eṅomikwo na-eṅomi nna. Anyị mana ndị afụchala eziokwu agbara ha kpọọ n'isi, agba na agbara ha kpọọ n'isi, anụ ha na Kristian kpọọ ọ daa n'isi. Efe iruo na o nwere ife emega ha, o nwere onye megaghị ọngụ mega onweghị ike uruo daa na oruoghị. Oke nke a nwanne anyị nwaanyị kwuru kịta na ojelu ebe oje nya isicha na moto lituo ha bịa kpoghere moto ọ na-agụchaghịrị afọ vidiyo anyị bịalụ anọdị m nke awansi afọ ọkọm ahụ enwere nke oge emegheri ụzọ ọrụpụta emechieri ụzọ ọ na-agaghị. Gekwa m ntị, ndị eke sokwu ya bụrụkwa egbe, ndị eke sokwa dadi anyị dadi jiro ha sokwu ya ọ na-aga so ife na-aga aga mana ọ chọrọ ka ọkwụọ konvoi ọ dị ka ojegojekwa Elezius Ebuka Obi na Jigad ya ọfụna ọgara na ego kalụrụ ebe 400 million. a ga-eshigodi na 330 taa ewee kwuo okwu, a ga-eshi na 330 ka ewee kọọ akụkọ moto na Kristian gbara ha asị na Kristian nke na-epụtasị na ya yuzo na ihe enwe conscience na politician na-eweta ego na chọọchị nke a mere ya achọrọ m ka one of them ka n'ishi let the person come and throw the question only me like no I will answer them all. Emidi ọ dị m mmadụ itinye m anya because ndị a ha emeketego like ihe niile ha na-akọ ịma gị nọ na fonu gị mmadụ na-akọ eri ebe a na-akọ dịtị nkịta ebe a na-akọ ya ọfụma kịta gee m ntị ịma ihe mmadụ mere analyze ị na-asị have we gotten to this level? Do you get me? Just ọbụm mepee ọnụ nwere TikTok mepee ya nọ na-adụ active na ya ebe a ka a na-akọ inyo Facebook gee m ntị m na-apịanụgo adụ m active na TikTok na ezigbote active na-agwa ka o si adụ agwa gị nwa anwa akwute Kristian ọ daha n'isi kpoyi anyị na-afa ha die anyị nwere grupu ha nwere grupu nke iru ebe a alụ a na-azacha ego ọkwa nwere ejima kwuru na enwere ndị na-azacha ekwentị ị na-afụfa aka ji ọfọ ekwentị aka ji ọfọ aka ji mma dibịa tere egwuregwu ka m na-agba I wish na m na-edere meseji ifolo m na TikTok m na-efolo tell your account na TikTok na ndelu official mma follow gị ya afụ Urukara Chukwu Global all my TikTok handle now my menwa iru ebe anyị fụ inyo a na-akọ inyo dia inyo ka ha na-aka ebe anyị nwekọ thank God na anyị nwekwara ụdị mmadụ ezugo ngo akwa ụdị side ya ebe ahụ because iburukwa pụta anyị agbadokwa ebe ahụ gbaba ka o si adụ highest and ife na-ewe ndị a na fa na-anọ n'ifesi ha n'otu aza nwa ajụjụ ha nwe ya ada ajụghị ajụjụ mana ya jụnwu ha ajụjụ ịjụọ ha ajụjụ ọghọ ịkọ ọnụ ife na-eme ha ebe ahụ ịkọ ọnụ mba ha ga na-aza ajụ na ha ya ajụghị ịsa ha nwe ajụọ ha nwe ya ekwesaghị nke ha sọsọ ka ha bịa nsị a na ife unu na-eme ewu ọ ndị amala ebe ha kwụ asị ọ ga-eme na omenala m ga wee traditional man ana m eme omenala I'm trying to argue. One at the life, you know, I should take again. Send them the request again. O dependere ife ị na-eme asị omenala ọzụkwe na ije megide nwanne gị na ife a na-akụgharị nsị enye ule elu na ana ụkwụ abachu akpa na onye ndị na-akụ ya eji m ya ịmana nwanne anyị nwoke ọ na-use like defensive tactics ọkụ adịghị ha too much ọmịa ọchọ mba ya bụrụ dictionary onwelọ we are not ihe ị na-ekwu bụ the fact ịghọta ọgọbụlụcha because nọma ama na mgbe ọpụ
ọ bụ ihe niile m gwara ya jee chekie o chekicheghị ya wee nachite so ihe ọbụla o ji bịa ide mana ihe m na-agwa gị bụ na ọmụ a ga-asa gị ihe niile ị ga-ajụ ebe a ọgwụ a akwadoro m gị ngwa go ahead ka anyị lapụ oge Mike ngwa ka ihe icheta ị na-afụ m are you seeing me? ọfụma na imi gị ka m na-afụ akpa ahụ I don't afụ myself I don't afụ myself network gị na-afụ gị don't worry ị ga-afụkwa n'onwe gị dị confused ịbụ onye ala ịdị mmadụ ma dị confused ga-echi fụ onwe ya nna ajụkwa nekwenụ m anya jee ka nwepụ gị tighachikwe gị azụ mana anyị na-afụ na ya na onye dịrị ife onwe ya onye dịrị ife onwe ya o nwere ike na ọgba ọsọ mgbe ya agba ọsọ ya bịa ajụjụ na ọ na dị life na-achịta azụ then